Nigeria. Ndewo ndị ọha na eze ndị na-ege m ntị. Obere akwụkwọ a unu na-agụ ugbu a si na Tom Global System Program. Tupu na m amalite, aha m bụ Nwada Eze Sarah. O nwere obere nkọwapụta m chọrọ ịtụpenyere unu ugbu a, nke isiokwu ya bụ ọnọdụ obodo anyị bụ Nigeria. Ọnọdụ obodo anyị bụ Nigeria siri nnukwu ike. N'obodo anyị, ihe ọjọọ dị iche iche dịgasị n'ebe niile. Ihe isi ike na-adapụta ebe niile. Ile anya, ndị mmadụ na-anwụ dịka ọkụkọ n'ihi agụụ. Ebe ụfọdụ bụ echiche na-egbu ha ebe ha enweghị ego ha ga-eji gboo mkpa dịrị ha. Ụfọdụ bụkwa agụụ n'ụbịam na-atapịa ha anya. Ọnọdụ ndị ntorobịa. Ndị ntorobịa ugbu a ekwerozi ndị mmadụ ṅụrụ mmiri tọgbọ iko. Ntorobịa na-etinye ụkwụ ha ebe dị iche iche iji hụ na ha butere ego mbute. Ụfọdụ na-ejikwa nne ha ma ọ bụ enyi ha nwanyị mee ọgwụ ego iji hụ na ha gbara venza. Ha achọghị ịbara onwe ha n'uru n'ihi na ha kwenyere na onweghị ihe ga-enye ha ego ma ewepụ ya ahụ. Ọnọdụ ịgbara ọtọ na-aga n'ụzọ, isonye na ndị eze nwanyị ụmụ mmiri, igwu wayo na ịkpa ashawo. Ọnọdụ ndị a niile bụ ịrapụta ndị mụrụ ha n'ihi na ebe ọ ga-eduba onye ahụ bụ atụtaghị ime mkpuke iburu ọrịa na ọrịa ndị nne na nna anyị. Ndị nne na nna anyị ugbu a ha na-eneghara ụmụ ha anya. Ha anaghị agba mbọ ma ọlị. Ndị nne na nna anyị ụfọdụ na-eneghara ụmụ ha anya ha wee mebisịa na-ebi ndụ etu masịrị ha. Biko unu gbalịa na-etu ụmụ unu anya nke ọma n'ihi na ọtụtụ ndị mmadụ na-arịọ ọbụnadị otu ife ga-adị mma, ọ bụzi ndị mụjuru na ọ ga-ahapụ ileta ha nke ọma. Ndụ ndị ụmụ akwụkwọ ugbu a na-abịazi akwụkwọ igwuri egwu n'ihi na ha nwere nchekwube na ha ga-eme mpụne nke ndị bekee kpọrọ examination and practice. Ha anaghịzi atinye uche ha na igwu akwụkwọ ha. Biko arịrịọ ka m na-arịọ unu ụmụ akwụkwọ niile ka unu tinye uche unu n'igwu akwụkwọ n'ihi na echi dị ime. O nweghị onye mara ihe ọ ga-amụta. Ọ bụna ka ọha m na ndewo. Ndewo ndị ọha na eze. Ndewo ndị ọma na-ege m ntị. Ndewo ndị ọha na eze. Onye mere ka anyị nọrọ ebe a, ndị nkụzi na ụmụ akwụkwọ ibe m. Aha m bụ Nwada Ọzọ Ifeuche Peace. Ebe unu na-anụ ụlọ bụ na Radio Don Global Support Program nke dị na St. Thomas School a. Onye nzọpụta abịago na obodo anyị bụ Nigeria. Isiokwu: onye ahụ abụghị onye ọzọ na-abụghị Emeka mmadụ. Onye ọzọ ka onye a mara ama na amụwa n'ugwu na akụ. Nwoke a kọrọ agwa dịka onye mara ihe ekwe na-akụ. N'agụmakwụkwọ, nke a bụ na obere akwụkwọ ezumike a na-agụ na-amịta ezigbo mkpụrụ ọma na-anaghị agwụ ha agwụ. Ụmụ akwụkwọ anaghị akwụ ụgwọ akwụkwọ ọbụla, ọ na-efu ka nne na nna ka anyị na-arịọ ka ha gbaa mbọ ka kpọrọ ụmụ ha bịa ebe a. Ndị nkụzi na-akụzi ebe a bụ ndị afịrị aka dịka ndị tozuru etozu na ndị ozizi. Obere agụmakwụkwọ wetara nnukwu ọṅụ na ebe anyị bụ ndị na-agụ ya bụ akwụkwọ nọ. Ọ ya ka anyị na-asị na Chineke ga-agọzi ya bụ Emeka mmadụ mmaji kwuru mmaji, n'ihi na kemgbe m bidoro gawa obere akwụkwọ ezumike a na ọtụtụ ihe ka m mụtagoro. Ndị nkụzi na-agbalị ike ha ịhụ na ha kụziri ihe otu o kwesịrị. A na-edebekwa iwu dị iche iche. Nke mbụ, ụmụntakịrị na-aga ya bụ obere akwụkwọ ezumike ịdị na-abịa ya bụ akwụkwọ ezumike n'oge. Nke abụọ, ịdị na-abịa ya bụ akwụkwọ ezumike kwamgbe. Obere ohere Akil na onye nyere m ikike ime ihe taa. Aha onye ahụ bụ Maazị Ọnụ CO. Na-ekelekwa ndị ọha na eze n'ebe a maka onye mere anyị ji nọrọ ebe a. Emeka mmadụ, onye si na amụwa n'ugwu. Ekele dịrị gị ọha na eze, ndị mmadụ niile nọ n'ebe a. Ana m ekele. Asị m ụmụ Igbo sụwa asụsụ nna nna gị. Asụsụ nna nna ka eji mara ebe isi. Ụmụ Igbo sụwa asụsụ nna nna gị, aga m asụkwa Igbo. Igbo amaka asụsụ nna nna m, aga m asụkwa uru onye Igbo nwanne m ga-asụ n'oyibo, aga m asụkwa Igbo. Igbo amaka asụsụ nna nna m, aga m asụ uru onye Igbo nwanne m ga-asụ n'oyibo, aga m asụkwa Igbo. Igbo amaka asụsụ nna nna m, aga m asụkwa Chief Emeka sụwa asụsụ nna nna gị, aga m asụkwa Igbo. Igbo amaka asụsụ nna nna m,
Igbo aga m asụkwa Igbo onye Igbo nwanne m ga-asụ oyibo aga m asụkwa Igbo Igbo amaka asụsụ ala nna m aga m Maazị Emeka mmadụ ana m asị ka Chukwu gọzie gị n'ihe i mere n'ọdịmma n'obodo anyị bụ akụ Chineke na-akwadoro gị ebe ọbụla isi m ihe a Chineke ga-etinyere gị mmachi kwuru ma jụsọ ọbụla ị gara ọ ga-abụ ihe mere emere na gị ezinụlọ gị ga-abịa bara uru n'aha Jizọs.